Ekwakwala ma gbakwala aya batago kpọmkwem n'oge nzukọ ga-eji asụsụ Igbo wee na eti mmọnwụ ebe a ka anyị na-asụ asụsụ yele ihe wee na agbasa ozi na-eme oge anyị ji jiri asụsụ Igbo yele ihe wee na-akọ akụkọ ụwa na-ekwu ka o si dị na-akọwa ya ọ na-eye ihe abụ m Chizzy ani amechi ugwele ogwu ego chinchim ebe a na-eji wee kọwasị ụmụ ihe niile dịka o si mee n'ala anyị mana ihe na-eme na obodo anyị na ịkọwa ya dolia ya nke ukwuu n'ọnọla anyị ba mechikere ndị Igbo daalụ nwanne m nwoke ndị Igbo na-ege anyị ntị anyị ekene n'unu taa ọ dị mma anyị ga-agbapụ ọsọ onuma na ụbọchị ụka gara aga ka ndị na-afụ maka ihe ọkwa ọchịchị n'ala anyị ama ha dịka ndị INEC ha emaghepụna iti mkpu ịgbasa ozi gbasara ọkwa ọchịchị na ndị chọrọ ọkwa ọchịchị n'otu ndọrọndọrọ dị iche iche chọrọ ịbịa ibido tibe mkpu maka ihe a ga-emere obodo na ka a ga-esi wee bịara ha akwụkwọ n'ụbọchị ụka gara aga ka e bidoro nke a ndị otu ndọrọndọrọ dị iche iche bidokwa na nke ha wee na-eti mkpu ya n'ebe niile dị iche iche ofu nwaada ndị Igbo ya bụ onye ọkaiwu pụrụ iche Juliet Ibekakụ Nwangwu ọ nọkwara na obodo ọgụ wee bido iti mkpu nke ya ịkọwara ndị ụwa ihe ọ ga-emere ndị obodo ya bụ ndị Enugu West onumanna ọ na-azọ ọkwa ije nọchite ya ndị Enugu West na otu ndọrọndọrọ ọchịchị APC ya bụ ndị eji azịza wee mara o jere ya ekene pụrụ iche na ụlọ ụka nke dị n'ọgụ na ụbọchị ole na ole gara aga ndị dị iche iche bịara wee sonyere ya nwa ada mara mma nke ukwuu maka ihe ọ na-eme ọ na-amara na etiego ya ugwu n'obodo dị iche iche wee na-asị na nwaanyị a na ihe ọ na-eme na ọ dị mma ya mere o jipụtasị na ya ga-eji nọchite ya ndị Enugu West site n'otu ndọrọndọrọ nke APC ndị ụlọ iwu nke dị na Imo emekwala ka asịkwala na ọ bụghịkwa ọgọ ọchị obodo Imo ya bụrụ Rochas na nhọkwa ha họrọ iji wepụta ya dịka onye ga-azọrọ ha ọkwa onye ga-achị ya bụ iwepụta ọgọ ya nwoke dịka onye ga-azọrọ ndị Imo ọkwa ọchịchị ụlọ ikpe nọ na Imo amachikwana ya bụ na ndị otu Rochas Okorocha pụọ n'afọ lana icheta ịmara na ọ bụ nwa eze mmadụ mere bụ ihe kpụpụrụ ha n'ikpe na ụmụ ikpe ekwughere na sị na otu anyị si họpụta na otu anyị si ọkwa na mkpụrụ ụbọchị 6 afọ a anyị nọ n'ime ya bụ na mkpụrụ ụbọchị 6 ọnwa nke 10 afọ anyị nọ n'ime ya na otu ndị na-eso aka na-achị obodo Imo ya bụrụ Rochas Okorocha na otu ha si ọkwa ozighị ezi ya bụ na ndị otu Rochas Okorocha ịma na Rochas chọrọ ka ọgọ ya nwoke ka ọ bụrụ ya bụ onye nọchitere anya na ya si na ọchịchị pụọ n'afọ na-abịa abịa mana ụlọ ikpe emeela si na otu esi na ọ bụ ya otu esi họpụta ya na ozighị ezi ọ dị mma ka anyị na-eme nke a ka akụkọ si Gombe na-abata wee na-asị na ndị isi abụ okpu ndị ogbu mmadụ a na-akpọ Boko Haram ndị ruru ihe dịka 156 bụ ndị na-ekwu na ha eje na gbanwee
na ha echegharịana gbanwee omume ha na ha anaghịkwa eme ihe dị otu a ọzọ. Icheta na ndị a bụ ndị na-afụ maka nchekwa n'egbugbo ahụ. Ha bụ ndị wori n'aka elu. Ndị a na-ekwu maka ya bụ ndị Boko Haram ma ruru 156 wori n'aka elu sị na ha esoghịkwa na ha eme ajọ alụ a ndị Boko Haram na-eme igbu mmadụ na ime isi ike, ime omume isi abụ okpu na ha esepụ n'aka wee chi n'aka elu na ha chọkwa ime wee na ha echegharịana ewee duo ha n'iyi. Ha nwụọ n'iyi si na ewezi ihe ga-ejikọ ha na ụmụ ajọ ihe a niile. Ọ bụ na obodo Gombe ka o mekwana n'ihu ha wụrụ iyi a n'ihu onye ọkaikpe pụrụ iche ya bụ Nehizena Idemudia Afọlabi na nke ụlọ iwu nke elu dị na Gombe. Ebe a ka ndị a isi abụ okpu chegharịgoro ugbu a ruru ihe dịka 156. Ebe a ka ha nọ gwuo iyi si na ha agaghịkwa eme ajọ ihe a ha na-emebu ọzọ. Ọchị obodo Naijiria ya bụ Muhammadu Buhari onye ka ọ nọrọ wee nabata onyeisi ya bụ osote onyeisi omebe iwu nke Naijiria bụ Ikeọha ekwere mmadụ na ndị ọchị obodo ala Igbo. Ndị a bụ ndị dịka ndị a jere fụọ isi ala bụ ndị dịka Dave Umahi nke Ebonyi, Okezie Ikpeazụ nke Abia, Ifeanyi Ugwuanyi Gburugburu nke Enugu na osote onyeisi ala nke na-achị Anambra bụ Maazị Nkem Okeke. Ha jere wee fụọ onyeisi ala, mana tupu ha eje ha sị na ha ga-eje gwa onyeisi ala mkpaji ndị ọwụwa anyanwụ ya bụ ndị Igbo. Ha ga-ekwukwa ihe jikọtara ndị Naijiria na ka obodo si aga. Mana onyeisi ndị na-afụ maka ndị otu ọchị obodo ala Igbo bụ Ọkammụta Simeon Ọtụanya o kwuru sio na ebumnobi kachasị ebumnobi ndị a ji jebe ịfụ onyeisi ala bụ Muhammadu Buhari bụ na ha chọrọ ka ejekọrọ ya mkpa ndị ihe na-akpa ndị Igbo n'ala Igbo, ọkachasị akwa mmiri nke agbata nke abụọ nke Niger. Ha ga-ekwukwa ihe gbasara ọdụ ụgbọelu nke Akanụ Ibiam nke dị n'obodo Enugu. Na-amara na ọdụ ụgbọelu Akanụ Ibiam a na ọ bụ ya bụ ọdụ ụgbọelu enwere ike ji si n'ala Igbo wee jebezie obodo ndị ọzọ, obodo oyibo na-abụghị sọsọ na Naijiria. Ọ bụ ya ka Ọkammụta Simeon Ọtụanya kọrọ sị na ndị isi ọchịchị obodo ndị ala Igbo na ọ bụ ụmụ ihe a na ihe ndị ọzọ ka ha je kọsara onyeisi ala mara ka a ga-esi wee kwado ndị isi ala anyị bụ n'ala Igbo, ka a mara ka a ga-esi mee ka ihe dịbara ndị Igbo mma. Ka nke a na-aga tupu o ruo n'ụbọchị ahụ, Chekwasị Okorie nke onye si ndọrọ ndọrọ ọchịchị nke ndị agụ isi agụ eji agụ mara Chekwasị ejeela wee sio na ha bịala aka na ha ga-akwado onye isi ala Muhammadu Buhari ka ọ bụrụ ya chịbara n'afọ ọzọ, ka ọ soro chịba. Ihe ndị a na ihe ndị ọzọ bụ ihe mere. Mana dịka o si dị, ka anyị mara ebe Amaechi Ugwuele ga-esi wee were ya na ngeyi wee kọwasara ndị ụwa dịka ihe a niile si mee. Amaechi, nwanne m nwoke, ife na-eme erika, mana anyị ga-etinye ọnụ na one ga-ekwe anyị tupu oge asị anyị akpara gaba. Ka m bido na ndị na-achị ala Igbo na ọwụwa anyanwụ ala obodo anya bụ Naijiria, bụ gọvanọ Enugu, Imo
Anambra Imo eso na Imo eso je Rochas eso Rochas ejo na Rochas na ọma ihe na-achụ ya na bia mana osoto isi ọchịchị nke ndị Anambra also so wee je na Umahi bụ onye isi ha n'etu nwanne m nwoke bụ onye ọkammụta Simon Otoanya si wee kwu ife afa gwara onye isi obodo bụ Muhammad Buhari ka ọ na-echeta n'ebe ndị Igbo nọ dị ezigbo mkpa ọdụ ụgbọelu anya nwa mgbe gara aga m soro ya wee mee njem ejere m Abuja ọ na-abụ ụgbọelu daa etu ọ ga-esi wee mee mkpọtụ ọ na-achọ ime ka ihe ka moto na-agba n'okporo ụzọ na-adakpunye na n'olulu ọ na-eme kpurukpuru mmadụ achịrị obi n'aka naanị ụzọ ọ na-agba na ọda dị naanị otu a na-ekwu na ọ bụrụ na a ga-abịa mezie ya maọbụ ka ha rụọ nke abụọ ka o wee bụrụ maka na ọdụ ụgbọala a esizikwa obodo Enugu eje mba ofesi ọ bụrụ ọzọkwa sọsọ mgbe a na-esi n'Enugu eje mba sọsọ ala Naịjirịa anya ya mere na ọ dị ezigbo mkpa ka emezie ya bụ ihe akwa mmiri nke ugbo abụọ agbata nke abụọ mmiri Niger o teela esi wee na-agwa anyị na a ga-eme ihe a bidoro mgbe ndị PDP nọ ewere ya kemgbe Ọbasanjọ ọ dịzịa ka eji ya wee mere ihe egwuregwu kwụsibe ya ike ihe a ka Ọbasanjọ kwugide ọpụọ Jonathan abịa kwugidekwu ya ọpụọ ọ na-abụ ruo oge mgbe ekeresimesi dịka anyị si na-abanye ya kịta ndị be anyị bi na ndịda anyanwụ obodo Naijiria anya ha na-anata efu na ụgbọala bu ibu dị iche iche ha rute ebe anwa ihe mbelata ụgbọala jide ha ịnọrọ na elu akwa mmiri a ọ na-ama jijiji nke ya bụ nke dị arị o teela ya bụ ihe o teela arụrụ ya nka abịago arụgidego na-arụkwa a na-asị na ihe anyị were nwayọọ otu ụbọchị ọ daa ya mere etu ha si wee je maka na nwa amadi ya bụ onye isi ala anyị Buhari ọ na-achọ nkwado ndị be anyị ndị ọwụwa anyanwụ Naịjirịa ndị Igbo ha wee jee ọsị ha bịa ka onye nwa kpọrọ ha ka ha kpaa anya bụ nkata okwuo ka o si wee dị ya ha ekwuo nke na-akpa ha ịma na ka o si na wee dị o nwekwara ụmụ afọ ndị Igbo na-adụnyere ya okwu na akwado ya dịka etu a Rochas si wee jee ọ bụrụ Rochas na Chekwasị mana afa na-aba ma o nwee ka ha si wee na-emechakwa n'ile anya ọfụma Chekwasị nọkọta duru ndị odu amarọ m jee wee sị na ndị isi ndị Igbo okwu etu o si wee kwuo ya na ndị isi ndị Igbo bịara ka ha wee gwa onye isi ala na ndị Igbo abịago idonyere ya okwu na ihe ya na-ekwu bụ na etu ha pụtara na Igbo apụtago afụchara m ya na ihe onyonyo ka ha si wee dị nsị ndị a bụ ndị Igbo onye uche onye adịrị ya njọ anyị nọ n'ọchịchị onye kwuo uche ya iche na ọ bụghị na o jere ebe a iji tisa ndị ọha na eze na ndị ọzọ pụtagosi na ha na-akwado Atiku ọ na-etisa ịma na o mechara jee ebe ahụ apụtagosi na ha na-akwado Atiku ya wachọzi aka ya ndị ndọrọ ndọrọ ọchịchị APC na Buhari na onwe ya jiri ọnụ ya wee kwuo sị na ya ma na Igbo ga-agba ịbụọ na ya ma na Igbo ga-agba ịbụọ ewee na-agwa ya sị ya na Chekwasị jere gwa gị na ọ ga-adọnyere gị ukwu abụrụ na Igbo agba gị ịbụọ ndị si Atiku kedu ebe ị na-ebido kedu ebe ị na-ejedobe n'ịgụ ụmụafọ ndị Igbo ngwa Chekwasị onye mbụ kedu onye Igbo onye na ya so wee je kedu afọ otu ndị ndọrọ ndọrọ ya nwa onye makwana ya onye ndị mmadụ nọkọta kama ha ga-esi asị na ha ejeweghị ịchọ ka ama ma onwe ha ga-achọrọ ha ka ha wee na-atụkwa ndụ mmanụ ha abịasị na ndị Igbo kwuru kedu mgbe ndị Igbo gwara ha nke a ndị Igbo ndị ọha na eze ndị Igbo zukọrọ ọnụ nọrọ n'ime obi kwucha kpaa kwekọrịta pụta n'etiti ọha na eze wee kwuo ndị niile eji eme ọnụ n'ala Igbo zukọ ha na ha wee kpaa wee kwuo etu ha si wee kwụsị nekwa na anyị so wee sị na anyị so onye a ọ machighị onye Igbo sịrị na ya ga-abịanyere onye ọbụla masịrị ya aka
ịbịanyere onye anwa aka. Ọ masịghị onye Igbo ga-asị na ya na-eso onye ọ chọrọ eso na onye anwa. Mana ihe anyị na-ekwu bụ na ịma na ndị dịka Olisa Agbakọba socha na ndị mbosi ahụ eje Ositachidoka nọ Olisa Agbakọba onye agụtara nkwekọrịta onye chịkwara Enugu steeti bụ Okwesilieze Nwodono, onye isi ọha na eze nne ya Nwodono, ha jụrụ eju ndị okwu na-eru n'ọnụ n'ala Igbo, ha wee kwuo ma ihe a ha kwuru na ọ na-adị m etu a ka o si wee dị ụmụ Igbo, maka na achịta ihe na-abụ ifu nke dị gị mma ịhọrọ. Mana njọ na-adị abụọ. N'ihe kpatara ya bụ na mgbe nwa amadi Buhari pụtara n'izizi na o kwechara nkwa ihe ọ ga-eme, o ruo ka o bidoro na-ewe n'ọkwa, o wegide o nwere onye Igbo o tinye na ndị ọ na-ewe, were ọnụ ya wee kwuo na ada eche na o mechaa ka ya bịa nye ndị akwadoro ya etu ya si wee nye ndị kwadoro ya, o wee na-egosi ka a ga-asị na o nwere ihe ọzọ ndị Igbo mere ya. Mana ọ chọpụtakwa na ndị Igbo ka sokwa ya mkpu ịma na ndị a na ihe dị na ndị ndọrọ ndọrọ ebe onye ọbụla ekwensu pụta kịta, mụ ha na-asụkwa na ọ nwere onye bụ ekwensu, mana ekwensu pụta kịta, Chukwu apụta kịta, ije ebe Chukwu nọ ọ sị na o nwere ihe ọ ga-enye gị, ekwensu asị gị bịa na o nwere ya ga-enye mmadụ, ị ga-afụ ndị ga-eso ya. Ị na-asị na ọ pụta ewego ndị na-efe ekwensu ahapụ Chineke ekwesịrị ọnya nwa ịtụ a ka o si wee dị nke a wee gaa ka o si wee dị na o ruo mgbe a ga-atụzi aka na ndị Igbo ma ebe obi ha dị. Na ihe anyị na-ayọ ndị na-achị achị bụ na atụ aka ha ga-atụli ka o wee bụrụ ihe ndị mmadụ kwuru ka a ga-emechapụta kwuo na ịtụ aka o si wee dị. Ndị INEC amaghị ekwu na iwu machiri mmadụ ndị ndọrọ ndọrọ iti mkpu, azụgo ya ọbụla tibe mkpu ugbu a. Tupu ha pụta kwuo, ndị na-azọ azọ na ndị ndọrọndọrọ otu ndọrọndọrọ ọchịchị apụtago n'ụzọ akụkụ wee na-eme ha na-ekwu, ha na-edobe arụ ka o nwere ihe a na-ekwu, ka o nwere ihe a na-eme, mana o teelarị ha bidoro na-achọ ndị mmadụ ka ha wee kwado ha. Ha na-emekwana ya n'ụdị pụrụ iche, ha nọkọta ha chịkọba obere ihe kpọọ ndị mmadụ si na mgbakọ enyemaka ka ha wee kwado ndị mmadụ n'ihe dị etu adị na aka ọrụ na inye ha obere ego ka ha wee na-akwado ahịa ha na-azụ maọbụ ihe dị iche dịka ihe gọọmenti etiti kịta na-eme. Ha si na ọtrịda ma na ego a na-eji akwado ndị ahịa, mana ha pụọ ha anaghị-ekwu na ọkwa gọọmenti etiti na-enye unu ego a, na ọkwa anyị na-enye unu ego a wee na-akwado. Kedu ebe ha nọ kemgbe? Mana otu ije n'ahịa kịta ma ị ga na-afụ na ndị otu a niile bịara wetacha osikapa ma ụmụ kirikiri ihe gbarichaa anya na ụmụ kirikiri ngwugwu wee na-eke ndị mmadụ. Otego ha bidoro ya, mana kịta ndị na-ahazi nyabụ ihe asịgo ha ngwa ijenu oruo ezozi n'ezo sipụtazi ya mewe. Ya mere ndị dịka onye ọkaiwu Juliet Ibekakụ Nwangwu ji n'ọnụ ọgụ je ya ekele otu ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị eji akara azịza wee mara ji họpụta ka ọ bụrụ ya nọchite ya ndị Enugu mgbada Enugu, ya bụ Enugu West. Anyị mana nwaada ọ na-egosi na ọ na-anụ ya ọkụ n'obi ime ka ndị be ha ka ọ nụruo ha n'okwu site n'etu ọ ga-esi wee jee kwuchitere ha, n'etu ọ ga-esi wee jee nọchite ha, zọtara ha oke ha. O wee na-akọ ihe ọ na-akọkwanụ na-aba na ntị, etu o si akwadokwanụ ya bụ ije, ya bụ njem, na ọ na-atụkwa n'anya. Anya wee na-asị na ụdị ihe a ka anyị chọrọ onye pụta, ụmụ nwaanyị pụtaba, ịpụta ikwuo ihe ị ga-eme ka e gee gị ntị. Ọ bụrụ na ihe ị na-eme ihe ị ga-eme na etu isi akọwa ya na o doro ndị mmadụ anya, nwa nwegoro mbọsị anwa ha esowe gị, ị na-anụ. Ma ịmago na ha na-asị na ụmụ nwaanyị na-ada ekwe ka ha pụta na ụmụ nwoke ha gbachichara n'ebe ọbụla. Nwaada dị etu apụta ọ na-atụ n'anya. Ọ gwụrụ akwụkwọ ma ihe ngalaba ụwa dị iche iche ka ọ lụgoro na ya akara dị iche iche. Amechi, ndị otu Rochas
mana Richard chọrọ ka ọgọ ya nwoke chia ụlọ ikpe emeela ha kpọọ n'afọ n'ala tupu ụlọ ikpe ịmana osote ya bụ nwa eze mmadụ mere kpụpụrụ ha ụlọ ikpe. Okwu Rochas ebidokwu ya taa ama ekwuchi ya chi ejie chi abụọ. Ihe ji Rochas erika maka na ihe Rochas mere erika ihe ọ na-achọ erika. Onye anya ukwu na anya agba enyi, onye amara m etu m ga-esi wee kọwa ya. Rochas na-achị Imo ichia Imo arọ 8 ka ị na-ana ị na-akpọlite onye na-anụ ada gị nwaanyị onye a na-anụ ada gị nwaanyị o teekwala ọ nụrụ ya n'ọkwa dịka onye na-ahaziri ya ihe gbasatara ụlọ ọrụ ya ụlọ ọchịchị ọrụ ya nke ndị oyibo na-akpọ chief of staff ya na ya o teela ya na ya nọ ọ bụcha chief of staff ọ ka bụ kịta esi na ọnyanwa ga-eje nọchite iwu si na kama ọma na ọbara gị bụ ihe ga-ebi ya kama omeje nọchite Imo kama ọma bụrụ ya bụ aka kachi Imo ọ ga-ewere ọkwa ọchịchị nyefee ndị Imo agbaka esi n'elu si n'ala si n'aka nri si n'aka ekpe wee na-anụ ya bụ ọgụ si mba. Ka ọ na-ekwu ihe a ọ sị na nwanne ya nwaanyị ga-eje nọchite anya ndị mpaghara Imo na ụlọ omebe iwu nke nta. Ọ na-asịkwa na ya onwe ya ga-ejekwa nọchitekwa n'anya ndị Imo ya ndị ọrụ be ha na ụlọ omebe iwu nke ukwu bụ sineti. Ka a na-ekwu onye ọ na-asị na ọnyanwa ga-arụ ọkwa ga-anọ n'ọkwa ọgụ ya nwoke a nọrụ ya ugbu a ọ na-asị ka ọ bụrụ gọvanọ na mgbe ọgụ ya nwoke ga-abụ gọvanọ na nwoke ọzọ ga-abụrụ ya chief of staff bụ onye ya na adị ya nwaanyị na-emekwakwa ọzọ na-akwarukwa enu ya. Ndị ma sị o nwere mgbe Chineke ji wee kepụta Imo wee sị na Rochas nwe ya Rochas na ezinụlọ ya. Ọ bụrụ na ahịa ka ha na-azụ imepe shop imepe ahịa imepe ọba ahịa were onye masịrị gị tinye ebe ahụ onye na-ajụ gị esi mee ya. Mana isi na ọdịka Imo ebe ndị ọkammụta juru ebe ndị amamihe juru ebe ndị ọnụ na-eru n'okwu juru ebe ndị nwere akụ na ụba juru na etu a ka ị ga-esi wee mee ya mba. Ha sị na ha ma na ha ekwerọ ikpe a na-ekpe n'ihe a erika na nke a pụtara nke a ụlọ ikpe kabiri mbọsị gara aga bụ nke ikpeazụ na o nwebugori nke ekwuru ekwu ndị otu ndọrọ ndọrọ APC ndị azịza wee nọrọ na isi ụlọ ọrụ ha na Abuja wee sị Rochas na ha ajụ na ha ma enye ọgọ gị nwoke ihe a na ha ajụ na ha ewerego anya nne ya na ya maka ịtụ uwe a si wee kwu na ha ma enye anya. Mgbe ndị a na-ekwu nke a onye a kpụgara ha n'ụlọ ikpe nọkwa na-ekpe nke ya ụlọ ikpe wee kabizie wee sị na ihe a Rochas na-akpagharị ekwu na-asị na ahọpụtara ọgụ ya nwoke na onwere isi na ya bụ ihe adịghị na onwere mgbe o ji wee dị adị ma ya bụrụ na o nwere ebe ọkwụ wee were ya wee wuo n'ala were ha afọ maa n'ala ha wee danyụọ ka ọkụ. Ndị isi abụ okpu ndị na-egbu mmadụ na obodo Borno na ala n'ugwu ndị Boko Haram ugwu anyị ruru ihe dịka narị isii si na ha echegharịgo wee nwụọ iyi na ha ga-aka ya dị ịma na ịnụ ihe a ọ bụrụ na ị chere echiche ọfụma esi kedu ka ọ ga-esi wee mee kedu ka a ga-ekwe ka ụdị ha mee mana ị ga-erote bụ na ụmụaka ndị agha nnupụ isi a na tupu ha abanye n'ọgụ a na ha bụ ndị be anyị ha bụ ndị Naịjirịa ha bụ ndị obodo anyị ha ọ na be ha ka ha na-anụ ọgụ a mana o nwere anọkata ọ bụ isi ka a sara ha nwere onye ma ha sị na ha esowego ndị oji ntị chọọ mma bụ ndị Boko Haram ndị isi abụ okpu ndị nnupụ isi wee sị na ha esowego ha soro ha kwawa mgbọ nụsawa gọọmenti ọgụ mana etu obi ha si wee chegharịa mgbe mbụ ha ji wee sị na ha ma rubere obodo anyị isi ọzọ n'ụba ọgụ a ọkwa etu a onye ma ọ bụ Chineke metụtara ha n'obi onye ma ihe mere ha asị na ha echegharịgo
ịma na akpọbara ha ejidere ndị akpọbazi ha n'ebe a haziri ha wee gwawakwa ha okwu iwepụ nwa ajọ ngwa ino ajọ iwe dị ha wee gwagharịcha ha wee kwetazie mana mụ a na-ekwukwa na ha mamezi ha na ha na-emekọkwa ha wekwara ofu ha were ofu anya ha na-ararụ ụra ha na-ararụ ụra ha mụrụkwa anya ofu anya ha mụrụ ofu anya maka ha da ama ama maka na ebe ejeteghị aka ọ bụ ihe ịtụnanya na ha si na ha da anụzi ọgụ ọzọ mana ndị gọọmenti etiti ndị agha ha na ha na-achịkọ eme ya bụ ihe ga-ejisi ike na-enyocha ha na-ene ha anya ada amakwa ama onwe etu ọ ga-esi wee dị onye si na ya echegharịa o chegharịkwa ọzọ na ọ bụ na nkwa ekwere ya na-emezi ịma na ọ dị ka ndị ndịda obodo anyị Naijiria ndị South mgbe ha na-eme ha wakporo ihe anyị ji etu esi egwupụta mmanụ na ndị na-arụ ọrụ mmanụ na-atọrọ ha na-egwu obi igwe na-amị mmanụ ha megide gọọmenti Yaradua etiti Yaradua wee kpọọ ha yọba ha si ha ka ha kpa ha wee kpacha ha wee kweta kemgbe anwa ha na ndị gọọmenti na-akpa a na-azụ ndị o nwere ndị ha zụchara ha ejecha mba ofesi ma ọ ka esi efe ụgbọelu onwe ndị ha zụchara ha banye n'ụlọ akwụkwọ mahadum wee gụọ dịka dibịa ezinụlọ onwe ndị ha zụchara wee nye aka ha bara onwe ha n'uru afụfụ erika onwe ndị ga-afụgide ihe na-emefugide ihe na-eme hafụ ụdị ajọ otu a ha ewere iwe banye na ya mere anyị ji wee na-asị ndị ọchịchị onye na-achị achị chiwa ọchịchị na-achị ọfụma maka na agụ erika afụfụ erika iwe na ọnụma erika ọ dị mma ọ bụ olu Amaechi Ugwuele nke ịkọwa ihe na-eme n'obodo n'ụlọ ọrụ anyị badoro ya nke ukwuu ọbịa ka ị nụchara ugbu a ihe megazi ka anyị kọọlụ ụnụ anyị bịaghachite azụ iwe wee ike wee tiezie ya ọnụ anyị wee na-aga nkịtị ite nkịtị abụọ atọ otu nkịtị na itoolu maọbụ nkịtị ite nkịtị etoolu ya bụ ite asaa otu efu na itoolu bụ akara ekwentị ị ga-eji wee tie ọnụ oge anyị bịachara azụ abụ m Chizzy Ani